Eze Ikuku askatakwana n'udiri meni nteburu fọrọ afọ bịakwọnụ ka unu nụrụ ife ọgwalụ ndị ọba na fa ji eme na be Obi Cubana ka e wee tọhapụ Akwa Okuko Tiwaraki n'ọba na Obi Cubana ka aka ya do n'ife kpụje Akwa Okuko na Obi Cubana na-ewu Akwa Okuko anya ukwu ka esi wee were Akwa Okuko wee na-ama atụ n'ọba na ịchọrọ ịjụ ese n'ọba na Akwa Okuko ka eji ama atụ nke bụ na na-akpọ ya adreesị ndị ọba ego odina buutu na ya bụ afa bụ adreesị ndị ọba no na-ewu Obi Cubana iwe maka na ọ bụghị ya ka eji wee na-amanya batụ o wee jakpa nkịta witi aka na-achị Anambra steeti ka akpụrụ Akwa Okuko wee tinye n'ime ụlọ nga ka e wee fụ ụzọ wee fụ ya bụ Obi Cubana na Akwa Okuko na-egbochiri fụ ụzọ na afụghị ụzọ wee fụfanwa unu ya abịakwa na Eze Ikuku etigbakwana na iti mmụọ n'okwukwa ananya bụ ife a na-ajụ onye ya ekwu okwukwa ananya bụ ife ati iti ekwu na-ekwu bịakwanụ ka unu were ntị unu gara na ọ bụrụkwa ntị m ya aka nke unu na nke a ọ gbakwa koi koi. Alright, after this video ka ndị ọba youth busi ọkada na-agba fe kwubere okwu afọ m Agụmba Ọbana-Idemmili bụ my good friend. Though I am highly disappointed n'ebe ọ nọ mbụ Agụmba Ọbana-Idemmili because na onye ji Akwa Okuko bụ Obi Cubana okwu na amara. Yes, number one person ji taa bụ gịnị Obi Cubana followed by Emeakai, third Soludo. Unu fu yesterday video m posturu nkwuru wee sị na somebody si na onye akwulu gbasara eke hit before a mere arrest has confessed say sarapụ eke hit. The same way ka somebody si wee kwuo n'ọba si mee akwa arrest and onye ha bụ onye gịnị Obi Cubana. Ebe ọ bụ na Obi Cubana nwere might ije n'ọka mitie Soludo na-egosi ya akwụkwọ ndị City Boys Movement ka fabụlụ ofu ife ọ gịnị ji ikwu osisi hapụ Akwa Okuko ọ ka na-ekwu ka eje relizie Nnamdi Kanu onye nke nọ fa ọrụ onye nke nọ ya nso okwu Okuko ya hapụta onye ji unu bụ gịnị Obi Cubana ji unu buri riot jee na be Obi Cubana unu chọọ taa ka kpapụta echi ndị nne ndị nna ndị na-aṅụ anwụrụ ndị na-aṅụ igbo go to Obi Cubana house nya ji kpọpụta Akwa Okuko unu mee ife ata na echi apụta onwe ha eji akpatara abụgịrị nya ji Akwa Okuko iwe na-ewe na akpa abụgịrị face of ọba iwe na-ewe na Akwa Okuko bịara narazi ụlọ larụwa akpa arụ ụzọ n'ọba akpa tiri ọkụ n'ọba akpa nwere investment n'ọba onwe ha nke o nwere n'ọba anyụkwu na-ewue nkwụsị ya na ụlọ eburu ebujeri ya ọ ga ha atọ isi iku nga mana ha emewughị na ahụ ha emewuru ka gịnị eji m eziokwu onye ji Akwa Okuko taa bụ gịnị Obi Cubana. Ọ na-ewute na Agụmba Ọbana-Idemmili you are compromising. Before emere m video maka ihe a ịgakwa Obi Cubana unu be Eze Ikuku da o jee n'Ọka. Who told you na o jere Ọka? My brother, who want to help you no go stress you. Obi Cubana na-agbazi mgbu n'ọba. Obi Cubana na-agba mbọ ka ọ bụrụ na kingdom gbachie ọba niile onye bụla ọtọ akwụtuo enya so ị ga-abụ eze ga-akwụ ọtọ ọsọ ụlọ ndị ọba onwe na ihe ikporo anya ka Obi Cubana eri isi Akwa Okuko. Agwara m ụlọ otu nọkịta na bụ Eze Ikuku mbata taa n'ụlọ o wee nwee onye ụkpọ mma akụchie n'onwere ọnụ. I will protest. I will organize youth anyị eme protest kama eji elu m ihe nga nna agba ọgụ nwanne nna akwụ n'ife nwanne ụnụ nọrọzie ndị ọba owesie anya mpịampịa Obi Cubana na-aṅụrụ onwe nkwụ na-arụdori imemụ ihe ọ na-eme na-agba ụnụ game bịa nwudo onye unu ji wee dị ebube tinye na mkpọrọ kwechili 1 year plus no court. Today na abụ court now eme gịnị postponed for doing nothing. Ụnụ ka na-aṅụrụ ya nkwụ afọ igbekere do ọ na-ezuzughalị na-ama mbem uche onu ụgụrụ onu tala akụ
Go back Gumbo and them milli. You want him to buy you because now in our frat now he may give you ticket. He will is or cancel or chairmanship or even House of Rep. A man now who hates you no go help you. Onye ji Akwa Okuko Tiwaraki Obi Cubana. Carry all the whole protest. Go to his house. Let him provide Akwa Okuko. Nketa nkeshi one if a papata. Oh mado, Jimado. Oji na eke hit bonye emakai. That's how it is. The same way tata. Onye ji oeze just tabuga oebeha. Onye no gi nso na anu isi ezegi. Onwe he mwero na mbasi agbage mgba. All your brother na agbage mgba. Ndoba. Rise. Go to Obi Cubana. Dowasimani akpakulu. Chabani yoku. Mama ni isi n'ọnụ. Tabani arụ na akpa amụ. Mbetawani afe. Follow be bumper to bumper. He will release Akwa Okuko nkịta nke echi. Failing to do so. Ono ga kwa here. That man wuru onu wee gbazulu afia. Ifele me unu. Na mpịampị Obi Cubana. Jono wala akpọrọ owu.